ọkwanụ na nke Akwa Okuko Tiwaraki n'ọba ka ebu katapila anụnwụnụ fụrụ ebe a wee na-eje ka e wee jee tirisi okwu agwụ ya nyaba ebe ọ nọ wee na-esi oke ite dịka m wetara unu n'ihu akwụkwọ na onye isi ndị udo na-achị bụkwanụ Ken Akayi na ọ sịrị na ka agbachara nyaba okwu agwụ ọkụ na faya eji katapila kurisicha ebe ahụ na nyaba anabụzi ana ndị gọọmenti bịakwanụ na nyaba ife o kwuru na fe emezuwegokwa ya nyanacharị nwa Mgbafọ na ụfọdụ ndị ọba aka fado n'ife chọrọ imegide Akwa Okuko Tiwaraki n'ọba. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị o na ntaramahụhụ niile fanyere Akwa Okuko Tiwaraki ono ozughọrụfa na fa kedu ka fa si wee kwụsị ya iru dibịa sikwa ya na ọlụcha nga 11 months na ọ ya pụta n'ihu akwụkwọ gwa ndị mmadụ na ọha esizi oke ite na ọha alụ dibịa na ọ ya abụzi ambasado ndị yut na ozughọrụfa fa wee welụkwa katapila jee tikposie okwu agwụ ya na ọlụkwa na ya na-alụkwa ya nyaba ana si na nyaba ana abụzi ya na ndị gọọmenti na ọsọsọ Akwa Okuko bụ dibịa na-agwọ ọgwụ na Anambra steeti na-enwere ụfọdụ ndị dibịa na-agwọ ajọ ọgwụ wee karịa Akwa Okuko Tiwaraki n'ọba na-enwelu nke nọ n'Oraifite nwee nke nọ n'ụzọ Igbo Ariamụ na fa aka nkụ na afụghọ ndị nke ahụ na akpụrụ ghọfa na enyeghọfa ntaramahụhụ ọbụla na ọ bụghị ifefa na-agwọ ka Akwa Okuko Tiwaraki n'ọba na-agwọ si ejezie kpụrụ Akwa Okuko ndị nke ahụ na rie asị na ndị ahụ na-ekuziri ndị yut ife ọma na ụfọdụ na-ezi ozi ọma n'ihu akwụkwọ a na-ekuziri ndị yut gịnị ka esi eduba fa n'otu amaotu ya bụ nkụzi fa na-ekuzi ọbụla Akwa Okuko ka unu jere bie na-etirisi unu ya ntaramahụhụ niile unu nyere ozughọrọ unu n'ọka unu jee tirisia unu ya ma werekwa na ebe ahụ na-emenụ na okwu onye jide pawa taa oche na ife niile ezugoro ya mara amarụ na echi na onye ọzọ ya rigorukwa.
here to give effect to the judgment of the High Court delivered today. Ours is to enforce what the court said. The court, in its judgment, made an order that the shrine be destroyed and burnt down. So that's why we're here. And also the Homeland Security law made it explicit that any premises where such offense has been committed, that the premises is forfeited to the government of Anambra State. So we are here to carry out the order of the court and also to give effect to the Homeland Security law, to the fact that this place, the premises now, is the premises of Anambra State government. It belongs to Anambra State government now. So we've taken effect to that. First and foremost, I'm happy. And I thank the governor of Anambra State, Professor Shachuma, for his doggedness. At least today we are vindicated. Okay? Because when the whole thing started, people thought it was a drama and all, name it what. So but today, the court has declared it a crime. The court has made it clear that it's now a crime. It's no longer a suspicion of crime. So my advice to the teeming youth of Anambra State is that they should learn lessons from this. Okay? They should know there is no shortcut in life. Everybody should desist from this thing, okit or whatever they call it. There's nothing in it. And as they can see, look behind. You see in the rubbles there is the so-called okit. Okay? If there are no powers there, if there are powers there, it won't be like this. So we advise our youth to look for something else to be useful to themselves on this site.